Mande Ebuka, ma amio, ma police, mando non-government, muwaya oha, see, because Romano is security. Makangiwa no kweba if you have small money, you want to buy. Ndewo gị onye ma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe ị nọ ugbu a bụ na sim.ch asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nka iji wee bịa taa. Onye ụkọchukwu bụ Evangelist Ebuka Obi bụ onye isi ụlọ ụka ama dịka Zion Prayer Movement Outreach emeela ka ndị niile na-eso ụzọ ya wee mara na oge erula mgbe ha ga-eburu isi ọnọdụ ya bụ ụlọ ụka wee lawa n'ala Igbo. O kwuru nke na ya bụ ụlọ ụka dịka ọ na-agwa ha bụ ndị ụka ya okwu ụdị mkpa ọ dị onye ọbụla akpọrọ nwa afọ Igbo ichela echiche ụlọ na nke ikpeazụ a. Dịka o siri kwuo, ọ sị na mbọ ya na-agba bụ ka ya hụ na ụdị mmepe ya bụ ụlọ ụka Zion wetara n'obodo Ọkọta nke steeti Lagos ebe a rụrụ ya na ya wetakwara ihe dị otu ahụ na be nna ya bụ ala Igbo, ma gakwa n'iru wee rịọ ụmụ afọ Igbo niile ndị na-eme ọfụma bụ ndị nwere akụnụba na mpaghara dị iche iche nke obodo Naijiria ka ha gbaa mbọ ma weletatu ọ bụrụgodo naanị otu ụzọ n'ụzọ anọ akụnụba ha nwere n'ala Igbo. Ya bụ onye ụkọchukwu kwukwara sị mmadụ akọlara ya ihe gbasara na ọnọdụ nchekwa adịghị mma n'ala Igbo n'ihi na o doro ya anya nke ọma na mgbe ebulatara ụdị mmepe a ya na-ekwu okwu ya n'ala Igbo na ndị a niile bụ egbe enye ndị mmadụ nsogbu ga-atụgharịa ma tinye aka ịgba mbọ wee hụ na enwere nchekwa zuru oke n'ala Igbo. A sịla na Solex sị kama lere onyonyo ya. The place we are moving now is a place we can have 2,000 or 3,000 plots. When we came here, when Zion came here, the plot of land here is 4 million, 3.5. But now a plot of land here is 100 million. I mean, empty plot here now, a plot is 100, some 110, some 80, some 90. But when I came here, the whole place was like desert. Just within few years, this place developed. So I've also decided that the development we brought in Agon will also go back to the east. They wanted to give me award in airports. I told the people now. And somebody, the group that came said that the person that have given this award was late Prophet T.B. Jetra. That they want to give it to me because so many foreigners coming down through the airport, Lagos. Half of them say they are coming for Zion. I told them that I don't need award. If there is anybody that should be given the award, it's the Almighty Holy Spirit, not me. There's no amount of land we can buy in Lagos that will contain us. People don't know we just demolished 2 powerful buildings here that was millions. But still, how many people will it contain? So this place we are going now, we are going to get it enough and declare it. The work will start there immediately. And the space, we will also have a space for hospital, water company, and a candle factory. All our factory here are going over there. And this move, we provoked so many people to also make such move. Igbo land, we don't really need government to develop it. Igbos have what they call human capital. If all the billionaires are taking their, let's say 1/4 of their properties over there, that place will develop. Take it or leave it. No place like home. Wave your hands to Jesus Christ. I am a child 100 years na Lagos. No more 100 days. Lagos, this place will always be weekly program. Any big program, my DHO, my 100 days na Igbo. Abomination is what is happening in Igbo land. Anybody that make money will just go and build one house. No single company. How can people live? That is the cost of the migration. Everybody is living. Or if we begin to put small company and the people we see where they are working,
the rate of immigration will stop. Wonderful, innocent, manufacturing his vehicle, giving so many people work. So, and the rest of them, look at Fadeji Kembaka. If you see the thousands of people working in his company. So most of the priests, Fadede, and let nobody tell me about insecurity. We must make sure that it's security. Mando non-government, we will go and look for their number and call them. They are our brothers. We will tell them that if they keep tormenting people, it will make their children, their siblings to continue to suffer. Because when nobody is coming home to develop, it will affect all of us. They will listen. There will also be a security that day. The Bible says when the ways of God, ways of man is pleasing to God, even his enemies will be at peace with him. Mande Ebuka, ma amio, ma police, mando non-government, muwaya oha. See, because Romano has security. If you have small money, you want to buy in Cotonou, as an example, you want to buy in Togo, where we are wire. Nobody na church. We are all going to the east. God will help us and that place will develop. Expire. In the Holy Ghost. Ọkụikirichala ya bụ ihe onyonyo. Nwanne anyị nwoke bụ onye ụkọchukwu Evangelist Ebuka Obi asị gị daalụ maka nke a. Daalụ rie nne n'ihi na ya bụ ihe nke ikwuru ugbu a ma ozi izikwara gwa ndị be anyị na oge erula mgbe onye ọbụla ga-echebe echiche ma cheruo echiche ụlọ. O teela anyị si ekwu ya bụ okwu. Ọ bụrụ m ihe aṅụrị na ihe obi ụtọ na ndị nwere ọnụ makwa ndị nwere ndị nsonso ndị na-eso ha bara ụba dịka gị etinyela ọnụ na ya bụ okwu. Ya bụ ihe bụrụ m nnukwu ihe iju afọ. Nwe na-asị gị daalụ maka nke a. Ọ bụrụ maka ya gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmarala n'etu anyị si eme ya deere ebumnuche gị etisi hụ ya bụ ihe nke nwanne anyị nwoke a bụ onye ụkọchukwu kwuru na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso ebụrụ anyị esonye ekelekwa gị onye asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma. Ekpere mbụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa n'ire akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka mmere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba ya n'akụkụ ka ihu ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow. Ọ bụ na TikTok itikiere m follow ma atọ ọkụma Igbo ndị nwe m Igbo mụrụ ụzọ mụ ọzọ ekelekwa m unu. Ọ na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị m aka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.